Afa bụ Nwaada Oluchi onye nwere mmasị na nkwalite asụsụ Igbo. Ndewo. Ifochakpi nkịta yara akpa n'ọhịa. Akụkọ ifo anyị zara nke ọma. Ọ bụ n'ebe a ka anyị na-ewetezi akụkọ ifo anyị n'isi njedebe. Ndewo. Akụkọ ifo anyị ụbọchị a bụ maka mbe na enyi. Ka mbe si wee kpụgara eze, enyi wee lụọ adaeze. O ruru otu mgbe n'obodo ụmụ anụmanụ, eze mụtara ezigbo nwa agbọghọbịa mara mma nke ukwuu. O were mgbe ada ya nwaanyị ruru oge ịlụ di, o wee kpọọ ụmụ anụmanụ ndị obodo wee sị ha na ọka dị na be ya achaala, ya bụ na ada ya nwaanyị eruola oge ịlụ di, na ọ bụrụ na o nwere onye n'ime ha nwere mmasị ịlụ ada ya, ya bịa ka onye ọbụla ada ya kwekọrịtara na ọ ga-alụ, na ọ bụ onye ahụ ga-alụ ada ya nwaanyị. Ụmụ anụmanụ malitere bịawa na nke eze n'otu n'otu iji wee mata ma o nwere otu onye n'ime ha ọ ga-adabara ịlụ adaeze. Mana ka ha nche niile bịara, o nweghị onye adaeze kwetere na ọ ga-alụ ya. Ka nke a gachara, eze nọ na mwute, kedu ihe mere na ada ya nwaanyị achọghị ịlụ di. Ọ gakwara n'ihu wee kpọọ ada ya nwaanyị si ya, ada m nwaanyị, achọrọ m ka anyị taa ntị ka m mara ka ya bụ mmiri si wee ba n'opi ụgbọgụrụ, ka m mara ihe mere na ị chọghị ịlụ di. Ada ya nwaanyị gara n'iru wee kọwapụtara ya si ya, nna m, ọ bụghịkwanụ na m achọghị ịlụ di, kama na ndị niile abịara m ije di amasịghọ m, na achọrọ m ka onye ọbụla ga-abụ ya nwa ga-abụ di m, ka ọ kpụtara m enyi. Akwa ichefugo na abụ m ada gị nwaanyị, ọ ga-amasịkwanụ m na nlụọ di ka hapụ ịta ahụhụ ọbụla, ka ọ ga-abụ na ọ bụrụ na onye ahụ kpụta enyi, ebe ọbụla m na-aga eburu m n'enyi na-aga ebe ọbụla, na m achọghị iji ụkwụ m na-aga ebe ọbụla m na-aga. Mgbe eze nụrụ ihe a, o wee sị na ya ga-agakwazi chighara ụmụ anụmanụ ozi si ha na ọ bụrụ na onye ọbụla n'ime ha nwere ike ịkpụta enyi, na ọ bụ onye ahụ ga-ala ada ya nwaanyị. Mbe gara n'ihu maka na ọ nwere mmasị ịlụ adaeze, wee chee ka ya bụ ihe ga-esi wee kwuo omume, maka na ya na enyi bụ ezigbo ọyị, ha na-abụba ahụhị na-eri iyi. Mbe gara na otu ụbọchị, mbe gara na be enyi wee si eze, enyi mee enyi, na o nwere ihe m chọrọ ka anyị kpaa, o nwere mmemme a na-eme na be eze. Eze sịkwa na ọ bụ gị ga-abụ onye isi oche na ya bụ mmemme. Obi toro enyi ụtọ nke ukwuu mgbe ọ nụrụ na ọ bụ ya ga-abụ onye isi oche. O wee sị mbe, kedu ụbọchị ya bụ mmemme ga-adị, na ka anyị gaba agaba n'oge adịghọzi. Mbe gwara ya ụbọchị ahụ ruo ụbọchị mmemme ahụ bụ, mbe wee wuchie na be enyi, mana mbe mara ụma wee hapụ ịbịa n'oge dịka ha kwekọrịtara na ha ga-apụ n'oge ka ha nwee ike iru ebe ahụ tupu ebido mmemme, maka na ọ bụ, chetakwa na ọ bụ enyi ka a sị ga-abụ onye isi oche dịka mbe si wee kọwapụtara ya. Ka ha nọ na-aga ya bụ mmemme, mbe gwara enyi ka ọ maa ọsịsọ ka ha pụba maka na oge adịrọ. Mgbe ha gagidere pụta n'ụzọ, mbe wee si enyi, akwa ịma na oge adịrọzi, ụkwụ m epekwara na mpe na enweghị m ike ịgasịkwa n'ike, ka anyị gasị ike wee ruo n'oge. Ka ha gagidekwara, mbe wee si enyi, ọ ga-adịkwanụ mma ma ọ bụrụ na m arịgoro gị n'azụ ka anyị nwee ike ịgasị ike wee ruo n'oge, maka na oge adịghọzi. Mbe mere dịka ọ chọrọ ịrịgoro n'azụ enyi, mana ụkwụ ya erughị maka na ụkwụ ya pere mpe. O wee si enyi mee enyi, ọkwa ifo na anụ na ụkwụ m erughị ọnụ, ka m rigoro gị n'azụ ka anyị wee jebe ya bụ ije. Biko nụ ka m were ụda anụ nwa m ji n'aka m manye gị n'olu, ka ọ ga-abụ na ị na-aga ka ụda ahụ dọkpụrụ m ka anyị nwee ike iru na be eze n'oge. Enyi agbaghị ihe okwu maka na ọ bụ ezigbote enyi, o kwetere na ihe mbe kwuru. Mbe wee manye ụda ahụ n'olu enyi, wee jidesi ụda ahụ aka ha wee na-aga. Mgbe ha rutere n'ọnụ ama eze, mbe wee malitere ịgụ egwu wee sị eze, nna m eze akpata m enyi, nna m eze akpata m enyi. Enyi jere ntị wee nụ egwu mbe na-agọsị ya, mbe nwambe isi n'ịkpata onye ọkwọkwọ, nwambe isi n'ịkpata onye gwogwogwogwo. Mbe wee zachi ya wee sị, ọ sị ma na ya dube enyi chebe enyi o, asị ma na ya dube enyi chebe enyi o, ọ dịka si na-akwata m enyi o, ọ
ọkwa enyi ga-abụ isi oche, ọkwa enyi ga-abụ isi oche. Mgbe enyi nụrụ ihe, obi tọrọ ya ụtọ nke ukwuu. Ha wee malitekwa na-eje ebe ha na-eje. Ozugbo ha batara na be eze, mbe wee were eriri ahụ wee nye eze n'aka, si ya na ya akpụtalara ya enyi, na ọ bụzi ka ọ kpụnyezie ya ada ya nwaanyị ka ọ lụbazie. Eze wee kpụnyezie mbe ada ya nwaanyị ka ọ lụba, n'ihi na o mezuru ihe a si ya mee ka o wee nwee ike ịlụ adaeze. Otu a ka mbe si wee lụzie adaeze site n'ịkpụtara ya enyi bụ enyi ya nwoke. Ifochakpi. Ajụjụ wee bụrụzie, kedu ihe mmụta dị n'akụkọ ifo anyị? Ihe mmụta dị n'akụkọ ifo anyị wụ na mmadụ adịzi n'aghụghọ. Ọ na-agwakwa anyị sị mmadụ gwa gị okwu na gị na-eleba anya n'ime okwu onye ahụ kwuru, elefu n'anya wepụ anya. Daalụ, ịzara nke ọma. Ihe a na-agwa anyị na anyị adịla aghụghọ. Ịzara nke ọma, nwada. Nke mbụ na mbụ, ihe ọ na-agwa anyị mara ụdị enyi ị na-ejide. Ejina maka na gị na mmadụ bụ ezigbote enyi, ihe ọ bụla ọ gwara gị eme, gegodi ntị na anya n'ihe ọ gwara gị ọfụma ka ị mara ma ọ bụ ezigbo ihe. Daalụ, ndewo. Daalụ.